Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Don't get me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Ụmụ Igbo ụtụtụ ọma, afa m bụ Nneọma, wee na-anabata gị n'ogige nkata politics na olu ndị Igbo Voice of the East. Tata bụ ụbọchị Eke, ụbọchị 17th n'ọnwa Nọvemba. Ya bụ na ọnwa Disemba nọzikwa n'akụkụ. Anyị wee na-akwado ọ na-akpọtụ mgbe a na-akpọ ọ bụrụ na ịmalụ ịbụ onye Igbo ihe a na-akpọ ya bụ osubirile ma very soon osubiri ebe niile enwulu ọkụ nya gbachaba ọkpa gị onye ọbụla ọkpa dị onye ọbụla n'ụlọ oge elugo mgbe akụluo ụlọ ndị mmadụ anatabe ife ụmụnne fa maka na anyị na-achụta akụ achụli ya gaa ebe dịtela aka ya bụ wee na-asị ya dele gị mma maka ma elu gị bụ onye Igbo n'ụtụtụ a meyo biko kene ndị be anyị anyị na-ekene unu keke unu mee taa bụ izuụka ọzọ anyị abịago ka anyị si abịa ka anyị kpaa ife gbasara anyị n'obodo a bụ Naịjirịa na ala Igbo. Hopefully nkata ya akpata ya bụ nke nkata dị mma maka na ị na-anya n'ife na-eme n'obodo a bụ Naịjirịa ike ya kwụla ọtọ gwe mana ka anyị na-anya anụ m anabata gị o wee bụrụ na anyị ka na-agbado ọkpa n'ife gbasalụ nchekwa n'obodo anyị bụ nke akpọrọ insecurity ọ bụrụ na insecurity ịkpagidego ife dị na ya onye isi that is aka na-achị America isi mba America bụ President Donald J. Trump wee nọdụ ebe ọ nọ wee gbatịpụ ọnụ maka na enwelu onye isi ụlọ ụka a na-akpọ Reverend Dachomo ịghọtago nye nwa ọ obi n'ugwu Hausa nwoke a bụ onye tili mkpu nke o tili nke ikpeazụ a obodo niile wee shekie ebe niile wee na-ama jijiji ya bụ onye isi mba na America wee pụta wee kwuo okwu wee sị na ọ bụrụ na ndị nọ n'ala anyị bụ Naịjirịa ma ọ bụrụ na anyị amarọ ihe anyị melu na ya ji ọsọ wele ije wee na-agbata ịbịa zọọ ndụ ndị okpukpere Kraịst na obodo Naịjirịa ya bụ Christians maka na alụ na-eme ebe a kwa ụbọchị anyị na-anụ na egbusisigo o wee bụrụ na ya bụ okwu maka ọ dịka okwu dịka mba ka a na-aba dịka ịghọtago a na-adụ ọdụ ya bụ nwoke wee sị na ya abịa obodo wee na-ekwu na nwoke ekwesị ọkwa ịbịa ndị si ya na-abịa nketa anya nke onwe ndị si ka ihe ọka na-eche onwe ndị si ka ihe ọka na-eche ọ da-afụ ihe na-eme nwe ndị si na Chukwu ajụ obodo anyị bụ obodo anyị ma ka isi wee kwụrụ onye nwa wee si ebe o si wee si na ya chọọ ịwakpo anyị ebe a wee na onwere ife na-eme na ndị okpukpere Kraịst na ndụ fa na onwere ife na-eme fa na onye ọbụla ihe ekwulu kali meyo ka ife ilo ife m lo bụ na oge eziokwu if I bring security I ravage go this country for a long time now and I need even with or without Trump intervening we need to it's something I need to take it very very seriously in this country. And I have to go. We've had stories also Christians were being killed in the northern part of the country. We've also had stories of how insecurity have ravaged some parts of the north. Even the south here, we've had our own fair share. So with or without Trump's intervention, the government needs to stand up and protect her citizens.
The government needs to stand up and protect or her or his or her citizens. So Nigeria is referred to as her. Obodo niile mbụ ha. So the government should stand up to its responsibilities and to her responsibilities and protect her citizens, because it is all the very sad now. For the past how many administrations now are you know on this same topic of insecurity, and these same regions is being affected, and in these same regions are you know na Southern Katuna, na Plateau, Mankeme na Benue the other time, Kwara, President IJ Benue, Melie banquet called bouquet banquet. Ebe onye jeli jeneta ndị nwụrụ anwụ akpọje na banquet ọnọrọ ebe a kwuchivin nọ n'ekwu nawa. So all these things, it calls for intentional leadership. Our leaders should be able to stand up and defend its citizens. Ma it, ma ha, ma his, anyone unu woli otu a. Our leaders, starting from the president, the buck stops at your table. It is a shame that a president of another country will have to talk about something before you take action. A voice of the East, kita. Na ya no eba na emi fa ni onye ozo esi ebe ozo be na agwam na ife na emebi na my own ni meba. That is na mo na eba man adum aloof of what is happening, or na mo but I don't care to act on it. It is a shame and a failure on the part of our leaders. Insecurity, be it whether against the Christians or the Muslims or the traditional worshippers, Igbo, Yoruba, Hausa, the leaders has to stand up and carry out their responsibilities to defend the people of this country, with or without Trump's intervention. Enugoni makana mmadụ ada nọbie nọpịa mkpụrụ ihe na ọnya bụ ihe anyị na-ekwu ebe a. Mmadụ tupu na-ebie nọpịa ife na-ekweli egwu. Ọ makwa ka ọ dị. Ndị Igbo si na n'okenye aha nọ n'ụlọ ewu amụọ n'ọbụrụ. Gbamụ. O gosi na okenye ahụ bụ okenye arụrụ ala. Mana ihe na-eme n'obodo a, ọ dịzị ka okenye kpụzi dị ewu. Unu welie nwayọ. Ndị anyị were obodo a tinye n'aka si unu na-echekwa biya. Ọ bụkwa ihe anyị na unu kpa aka unu na-eme, unu na-emezikwa ihe ọzọ. Maka na ọ bụkwa otu a, ọ dịkwa ka nkịta tara ọkpụ anyawara ya n'onu unu na-eme anyị. Ọkpụkpụ anyawara gị n'onu sị gị ngwa protect it, jide nya bụ ọkpụ. Unu jide ọ dịka na-eli 90% wee nyezie anyị ihe dịka 10 si anyị ma na-eji obodo na-adapịa. Onya ka anyị nọ kama unu ya etinye anya na ife gbasalụ nchekwa obodo, kama unu ya eme ka obodo a dị mma. Onya ka anyị nọ ewesị na federal government si na fa chọrọ iwepụ ife a na-akpọ indigenous languages ka ewepụ ya n'ụlọ akwụkwọ. Ama amụ ma ihe dị otu a inunu gị achọrọ iwepụ ife dịka ikuzi Igbo, ikuzi Hausa, ikuzi ife dịka Yoruba ma Efik ma ụmụ ịmago asụsụ obodo na achọrọ iwepụ ya maka na ndị isi ala anyị so na oyibo bụ our official language. Amara m ife ilo na ya bụ akụkọ. A very wrong move. Maka na asụsụ na ọdịbendị, asụsụ so n'ife na-ejikọ ndị mmadụ, na-ejikọ ndị obodo. Now, abụ m first an Igbo man before m abụrụ onye Nigeria. UNESCO, o nwere ife UNESCO, a report had I think some years back, and they could the Igbo language is going into they predicted that Igbo language will go into extinction. And because in Anya, since that time till now, na mgbanwe. Maka ndị Igbo now ebidogo, they was more conscious of their language. Mmadụ niile na-agbanizi ịsụ asụsụ fa. Mụ oge eto m na Lagos.
tupu m abịa na relocate to the east ebe amara m asụ so ife mmanwụ nne m na nna m sụọlụ m na ya anụ m ejiri m oyibo zaa afa mana kịta anụ m asụ ya mụ na asụzi igbo ebe a though na m ka na-emix here with oyibo a very wrong move if they want to do that because how do you preserve the culture the different cultures of the different parts of the country? How do you preserve our languages? If you're talking about preserving our language, our cultures and traditions, then taking out these languages from our school curriculum is a very wrong move. The government should rethink this step. It doesn't make sense. Ekwesili encourage because at the end of the day, we can our greatest export as a country is our culture, our music. Look at how Afrobeat is going viral. Look at how you see people, white people, trying to learn our culture and our language. So how do we do this if we are taking it off from schools? So the government needs to rethink that particular one. Rapolo na anyị asụsụ anyị na-asụ oyibo asụta ya mma ọ bụrụ ọsọ anyị bụ ndị Igbo na ndị weta asụsụ fa anyị na-etinyechakwa ya mgbe oyibo ọkwa ụdị nke anyị na-asụ ebe nke anyị na-akpọ Igbo anụ nke ị ga-amakwa bụ na ọ bụ ọkwasa anyị na-eme ndị ọgbara ndị ọzọ fa na-emekwu ya maka na nke bụ eziokwu bụ ọlụ anyị na-alụ bụ ọlụ oyibo ụfọdụ n'ime anyị gbanwechakwuru m afa ịghọtago anyị ncha gbanwere afa mgbe ewetala anyị ụka wetala anyị ife ndị oyibo anyị gbanwechala afa ụfọdụ ihe ndị anyị na-emegasị ihe niile anyị na-emegasị bụ ihe ndị ọcha ịghọtago ife eweta nke bụ eziokwu n'ọnya nke bụ eziokwu bụ na anyị ewetego ife anyị gbanwee ya a na-eri ụwa na-aga n'iru n'iru ka anyị na-aga nya ife dị na ya bụ onye ọbụla ama mma ndị ọnụ na-elu n'okwu ma ha ga-ekwe ka o mee ya bụ iwepụ asụsụ obodo na agụmakwụkwọ ọ dịrọkwa mma maka ụmụ anyị ha ekwena ka o mee anyị ga-eje ka anyị jee laa afịa onwe ife ilo na ihe gbasara ihe anyị na-ekwu gbaa mbọ ka itinyela anyị ya n'akara kọmentị gbakwanụ mbọ ka inyere anyị aka tụsaa ozi a tụsaa anụ ihe anyị na-eme ka ndị ọzọ ndị agbata obi gị na ndị ezinụlọ gị makwala ihe anyị na-eme anyị na-abịa We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My love. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye isi na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your agent. Onye moto. Kedu onye butere fa? Onye Bokope, say Bokope. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly.
welcome. You're welcome. Adangwa. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. Anyị anatagokwa ọkwa na ụlọ ọrụ Voice of the East nya bụ onu ndị Igbo ife gbasalụ ndị Igbo na ọdịmma ndị Igbo nya ka eji wee mara anyị gbaa mbọ ka itinyela anyị ịnọnyela anyị n'akara follow tinyela anyị aka n'akara follow ka isole anyị ma subscribe anyị amara ebe isi wee na-enene anyị mana anyị nọgasị ebe niile na your social media ma ọ bụrụ ndị kwuru okwu o nwere ife melụ n'Enugu steeti o wee bụrụ ya ka anyị chọrọ itinye ọnụ na ya maka na oge anyị fọzili obele anyị chọrọ ịgbapụ ya ọsọ maka na akụkọ ọkali anyị nọ n'Enugu ụbọchị one na one gara aga anyị wee fụ ife onyonyo ebe nwoke nwa na ndị uwe ojii abịa ekpuru nwoke asị ogini na-eme asị na nwoke na o jeluje na-emetụ ụmụ ya aka ụmụazị nke ọzọ dị afọ abụọ nya 2 years asị na nke ọzọ dịkwa 4 years ụbọchị ahụ anọ na-egosi ya bụ ife onyonyo ebe niile wee nwụrụ ọkụ maka na ka na-ekwu na enwere ife domestic violence karịrị n'obodo a gender based violence karịrị n'obodo a ụmụ nwaanyị na-ebe n'akụkụ ụmụ nwoke solu na-ebe onye ọbụla na-ebe kedu ndị na-eme ajọ ife a na-eme ajọ ife onye ka ife onyonyo apụta nwoke a wee dịka onye onwe ya na-atụgharị maka na nwoke a da-aghọtada ihe ndị uwe ojii nọ na-ajụ ya a na-ekwu a na-ajụ nwoke asị na ọgụ merụ nwoke sị na ya merụ gị na asị na nwunye gị sị na ị na-emetụ ụmụ gị aka nwoke na-asị nyanwa ịgbago onye ọbụla na-asị ọ ya abụkwa na nwoke o mere ihe a ọ dịkwa ka omehụ ọnya ka ndị uwe ojii ya bụ Enugu State Police Command wee wepụta ife a na-akpọ statement official nke ụnya wee na-akọwata na fe ejegoje kpụrụ ya bụ nwaanyị kpụrụkwa na ụmụazị wee mee ife a na-akpọ investigation o wee bụrụ na nwaanyị na die na-eso okwu o wee na-achọ ife o eji wee megbu die o wee bụrụ ojeje kwuo alụ n'ọnụ wee welu nwoke a wee welu ndụ ya niile wee weli ewe tinye n'ime akpati nse o wee bụrụ ya bụ ife anyị na-ekwu n'ụtụtụ a awụ ụmụ nwoke maka na aghọtago Jehova mana meyọ bụ nwoke ọ ya aka wee ghọta ife ya bụ nwoke na-agabiga meyọ kedu ife ilo ekiri m that oge okwu ahụ pụtara ekiri m vidiyo ahụ na Twitter na X wee notice ife m notice bụ maka o nwere otu anyị si eme n'obodo a only ife anyị na-eme adịrọ mma n'obodo a anyị na-adị very quick to nail people on the cross to believe people's stories immediately without even investigations, without even following up to ask the necessary questions. Ekiri m video a nwoke ahụ na-asị nyanwa ọ jụrụ ajụjụ ọ admit nọ na-esekwe ife osise jụọ sị na nyanwa bụ oziọma Okonkwo ife ya eje defile ya ụmụ ya na-agba ọfụ n'anya ụmụazị na-agba ọfụ n'anya ọ sị na okweta nọ na-esekwa ife osise mana he can never try that na-agọchikwa nwunye na-asị na nwunye ha ya ekwu ụdị ife ahụ nke bụ ife tụrụ onye ọbụla n'ọnụ definitely not to trivialize the issue of rape and the rest of it. Mana, that woman, I think she should face the same consequence that man was supposed to face. Maka, if Oscar go that man for life, Oscar go that man for life. Maka nwoke no ebe ọ nọ na-alụ ọlụ na-atụ egwu ọ ya eji nyekwa nwunye na ụmụ ya abịa kpụrụ ya na nwunye si na the file ụmụ ya na-abụ. That was a very, very sad incident. And we've seen also on that same X, a lot of men or a few men also go through this same thing. Yeah, one feel scorned or one adro happy with them because she knows that people will listen. Because she knows that people will listen to her and believe her. Because as a man in this world, you are damned if a woman actually
carries your matter on her head. Because people will listen to her before they even start listening to you. Before an again itself, the same place guy no nature. Ebe when you bus driver na issues maka ego ụgwọ ya kwe maka ụgwọ transport. The woman bido tiwe na the man wey kidnapper. Again with this man until before I am actually go oh na nwoke ahụ onu yesighị ike aka na tinye ife mụọ ya tire mụọ ya ọkụ na tire. So these things we need to actually people need to even the policemen in that video. Mayor bịa ka ikwu maka ntipi obodo maka na ife na-akọwa bụ ihe ijos kọwa bụ obodo na-enweghị ka o si aga nke izizi bụ n'obodo enweghị nchekwube na ndị uwe ojii ga-eme ife a na-akpọ investigation. Ka ndị uwe ojii onye mere o ji abụ ịnọ n'obodo ikwu ha na tifu holam kacha agwụkpa maka na enweghị onye chọrọ ijeje jụọ ka ihe ga-eme. Nke abụọ wee bụrụ na enweghị onye na-enwe ife a na-akpọ consequence n'obodo a ma onye mere eme ma onye bodola ebodo maka na ibodo mmadụ ihe bụ alụ ka ọ bụ. Ọ bụrụ na ana Igbo mgbe a na-eme ife ihe eje kpuo ana ịghọtago ije n'iru alụsị ikpuo ana maka na maka ndị alụ those boys those alụ for boys ibodo mmadụ this same thing ka emelu eji ekwu mmadụ. Even the policemen in that video they acted so unprofessionally. Let's say their statements. They can ekwu professionally. So unprofessional. No, their statements na ni bodolo mmadụ ife e confirm bu anything. Remember if say their statements. Yeah, that's really like that was such a sad incident to witness, and my heart goes out to Ozioma Okonkwo and other people who have been victims of such things like this. People are making it harder now for us to actually now get justice for the actual rape victims. It is sad. Ife mwa chọrọ ikwu bụ na Chioma Okonkwo nya bụ nwunye Ozioma Okonkwo bụ nwaanyị pụtara kwuo ụdị ha. Ụmụ nwaanyị dịka unu bụ ife na-etinye ụmụ nwaanyị ndị ọzọ na nsogbu na-emebi ife a na-edozi. Ndị mmadụ na-achọ idozi unu na-emebi. Ife mwa chọrọ ikwu bụ na ọ bụrụ na n'obodo a na-enwere ife a na-akpọ ntaramahụhụ ma mmadụ ma ajọ ife. Anyị ewetunata aka na ụfọdụ omume a na-eme n'obodo a. Ọ bụrụ na ibodo mmadụ ihe omehọ ibodo mmadụ ihe onye ahụ aka ya dị ọcha na ya ọ bụrụ na ejide gị ije ntaramahụhụ ndị ọzọ ga-amụta ịkwụsị ibodo mmadụ ife. Ịghọtago maka na ọ bụrụ na Ozioma mbụ nwaanyị anụnwa kedu afịa Chisom Okonkwo anụnwa ọ bụrụ na o jee banye n'ime nga ụfọdụ arọ ọ pụta fụ ebe a na-achị ibodo mmadụ ihe o jee n'akụkụ nke a wee bụrụ ndụmọdụ wee dịlu onye niile uche gị dị n'ife ị na-eme. Ọnya ka anyị nọ ndị PDP wepụta wee sị na enough is enough ma ọ bụrụ ndị sụrụ oyibo nke emere eme ozugbo ha wee sị biko onye isi FCT a na-akpọ Nyesom Wike onye ya na onye isi ana anyị bụ President Tinubu na-adị na mma onwego ka o si wee jee ije nke ikpeazụ a na-enweghị onye ghọta anụ onye ka PDP bụ pati ọ nọ na ya wee na-esepụ ọkpa wee na-alụkwa ọlụ ya na ndị APC anyị ama ma ọ nọ APC anyị ama ma ọ nọ PDP mana ọfishalụ ka esi ekwu ọ nọ na PDP wee na-alụlụ APC ọlụ ya bụ ife wee jide nya bụ pati a na-akpọ PDP wee jide wee yarikọsịa anya bụ PDP enwezi agịrịma n'obodo anyị bụ Naịjirịa. Ọnya ka anya bụ PDP wepụtara ọnya wee sị na ịma ife menu na anya bụ nwoke bụ Nyesom Wike na afa adị emezi nya gaba ya si na pati ha pụọ alụfa. Obodo wee na-ajụ kedu ihe a ga-eme nya bụ okwu maka na ọ chụpụkwuru ma Fayose chụpụkwuo onye nke Igbo nọkwa na ya Samuel Anyanwụ wee chụpụ mmadụ ịtọ ụfọdụ wee na-ajụ PDP ya anata nkwe maka na ndị ha chụpụrụ bụ ndị mbodombo nọ na nya bụ pati ka ha na-achụpụ ihe kedu ife ilo na nya bụ ihe so anya na ife na-eme na PDP of late yeah for even most of their strongest governors na Edicamp. Recently, I for Governor Ikosi si na PDP, ba APC. Governor Bayosa si na PDP, ba APC. Governor Akwa Ibom si na PDP, ba APC. Governor Delta si na PDP,
by Ọ dịkwa APC. ka o si gụọ onye na-egwu ọ dịte ndabal nọ. Otu a ka even the Federal House of Assembly. Onye niile no gọvanọ move onye niile si n'azụ. Onye niile ma kọmishọna onye niile si. So in anya the reasons for these defections are the far-fetched. Oh makana no nwelu ndị Igbo si otu aka lụta mmanụ ọ gazelu dị o jekọọ the whole hand. So otu a ka ọ dị na PDP Wike lụtalụ mmanụ mmanụ a wee gazie round wee jee mebisi ala ife. And mmadụ niile na-ekwu na for PDP to actually try to have a comeback or try to fight for its life, they have to expel Nyesom Wike and the bad eggs in the party. It is a step in the right direction for them. That is if the court will allow. But before that convention, court any court injunction, kwụsị that convention. Court ọzọ na-enyekwa injunction. Na aga n'inye court order. Court na Abuja nye order. Court na Oyo enye order. Court na Osun enye order. So all these ones, ife mabuna ọ bụrụ na PDP as a party who ezigbo opposition, defection niile ha eme, and now the party can ekwu ọtọ kwụsị ike at least as this leading opposition party na the country. So ka anyị na-anya, we are still watching. Where does the PDP go from here? Are they going to be able to rebuild, or is this the beginning of their downfall? Let us. Their downfall, is this going to plunge them deeper? A na-akọwa na ịchọkwa inwe ife gbasara kọtụ gị na nwoke a na-akpọ Wike ịchọkwa ka gị na enwe ife gbasara kọtụ maka na nwoke na-alụlụ ndị ọkaikpe nwoke nọ na ịghọtago amaghịkwa m ka ya bụ ihe ga-esi ga mana PDP unu larụrụ ụla onye ọzọ bịa nalụ unu ụla larụ unu ga-ama ka unu ya esi wee hazie nya bụ ihe mee nye ọsịsọ. Morris Mo onye bụ onye na-afụ maka director for mobilization for Labour Party nya bụ Peter Obi direct ịghọtago wepụta ụfọdụ mkpụrụ ụbọchị one gara aga wee sị na ya resign ya na ya bụrụzikwa na ya dị emesi nya bụ ihe wee jide ịntanetị wee na-eme ya gbimgbimgbim onye ọbụla wee na-asị gị na ọ dị ka ozuru ọbụlụgo ego wee rie ego wee na-agba ọsọ ịghọtago ma ndị sị na ọ bitere ego ya na o welugo mma wee were azụ Peter Obi wee mmalie ya na ọnya mere o ji agbapụ ụfọdụ wee si anya na unu kpara ife akpa ya bụ na Kenneth Okonkwo mesịa nke ya wee gbaa ọsọ ngị nwa na onwe gị pụta bịa mee nke gị kịta nekwa gị na ọsọ ka unu na-eme ụfọdụ wee si otu a ka unu si wee rapụ nwanne anyị nwoke Peter Obi ka sọsọ ya ụfọdụ ya ghọtara ihe na-eme ụfọdụ wee sị na ọ dịkwa ka nwanne anyị nwoke Morris Monye na ọ dịkwa ka ndị nke ọzọ ịmagofe akpụ ha sịba gị ya come this way ịghọtago ụfọdụ sị na ọ dịkwa ka nwoke anọgo in the bag already of the opposition of ndị agbado ama m n'ihe ngị nwalụ tinyere ya na comment section mana ka ndị ya ọkọwala anyị ihe onye nwa chọpụtara na ya bụ okwu. Okay, ịgụọ letter would the only one thing but the highlight of that letter as director of mobilization I hope they go so how do you mobilize when you don't have funds? Manafana agayale na-eme nke a na-akpọ raising of funds. Mana ha sị na fasi na na-ego fa nyewa si no tinyere ego over 40 million or 4 million of his money. Mana imana ana support no Peter Obi no de na onye ọbụla chọ ka ọ ga nyewa na onwe ya bịara n'ime no money politics onye ọgbala onye ọbụla agwa eziokwu na ọ bịara ime money politics mana for a structure, a political structure to function ego kwesịrị now I'm not saying Peter Obi should give money. This is why there needs to be a structure. Right. This is why you need the political structure. And you need the mobilization needs funding. You now that is the director of mobilization. You manage well obedience all around the world. Actually create here the database. I'm sure na hanwegas. May fundraising. These things the order of our first. People be putakita say, okay, support this mobilization. This is the authorized channel. Do you understand?
This is the authorized channel for mobilization, for us to set up structures in different parts of the country in preparation for the 2027 elections. You know, that we can see this things. Mayor, if we have on a number election 2023. Ndị mmadụ pụtalụ Peter Obi nwere ndị mmadụ donate mmadụ fasa yes ndị mmadụ donate mana ebe a ọ kwesịrị ịkarị ya a notch higher. We've had how many years now? 2 years, right? This is 2025 agwago kita ya na onye na-eji ego n'obodo a nothing onye na-eme mobilization n'ịchọ isi ebe a je Kano or je gwa anyị obedient na airport ndị airline na enable flight mba. Oh no, to be honest, mobilization need ego. If we are being very honest. Owebuli abo ifana ebu. Maazị Nnamdi Kanu. Nyana court ananano. Mana nke ikpeazụ anụ abụna. Nyanwacha jizi aka ya wee na-esu court. Wee na-asịfa n'oge ya kwesịrị iji wee n'ebe a na ọ kaligo. Nke a na-emesi na-eme n'ihe. O wee bụrụ na obodo na-ajụzi ajụjụ wee na-asị oge elugo mgbe eji hapụ ya bụ nwoke bụ Maazị Nnamdi Kanu maka na ndị ụfọdụ na-asị na anyị aghọtazi ihe na-eme kedu nke na-eme maka ekwuo taa ekwugharị echi emeje taa ejegharị echi anyị aghọtazi ihe na-eme obodo wee na-ajụ na-asị biko ndị nọ na ịntanetị ụmụnne ndị netizen ndị ụmụ Igbo na ndị ife Igbo na-adị na mma wee na-ajụ ya bụ nwoke oge elugo ịrapụ ya o kwesịghị ịpụtaba ka o kwesịrị ịka nọdụ wee na ya na gọọmenti na-eje n'iru eje n'azụ Mayor ka efe ilo ekwesịgo ọ bụrụ na Nigeria bụ a country na respect the rule of law, how many years now? This should be going to 4 years, I think. 4 to 5 years. 4 to 5 years each year, and between that time so adjournment can be if equipped na that case so ike even anywa bu ndina ike agugai government kwesịrị okay what are you suing this man for? Why any case in will against him ka imale by si nyawa apụta go self sure lawyer say no ye defend the way by himself. So if you na agba kiri ike agụgo anyị this 2025 agụgo anyị bakwa 2026 akọwakwa akụkọ gwa anyị kwụsị the adjournment kemgbe eme abịata sitie onwe ife anyị sit pụta na the case adjourn to next month abịakwa again next month adjourn ife dị na-eme or ka eme ka ike good man ka ogene or ka just na achịali up and down. Let the courts do their job. Kaimalife and the charges, let us know. As you go know my treason, my anything, but they've not been able to prove all these things. So we need to immediately put an end to this case so that we can move forward, even as a people. Unu na-arapụ ya arapụ unu arapụ ya anya aghọta ihe na-eme ụbọchị niile a na-aba mba eje court a na-aba mba sie rekọdụ na onye apụtana anya aghọta anọgụ arrest ya ndị mmadụ DSS na I'm not sure if this is confirmed, right? But I heard na ife eji akpọpịa court every court session maybe 500 million or something. I heard somewhere, I saw it on Twitter, but I'm not sure if it's correct. But kedu the logic or protocol if I make court 500 million. Very painful. I saw the report somewhere. Presidential prisoner. Amara mana obulu nema. Mono nwere ka o si dele tinyela anya na comment section ọ bụkwanụ na o nwere nkata ịchọkwanụ ka itinye ọnụ maka na ife anyị na ebe a bụ ọkacha mma na gbasatalụ ndị Igbo ya mere anyị ji wee na-asị gị onwe nke ilote tinyela anya onwe nke ịchọ ka itinye ọnụ na ya tinyela anya ya etinye ọnụ na ya maka na ịchọ ka ndị Igbo ka a na-anụ onu anyị maka na ọkụkọ si na ife ya ji ebelo bụ ka ụwa wee nụ onu ya kunu hapụ isi na ya ebe ha kpa mgbe ọ ya eseti Mayor kene ndị be anyị ka anyị naba ndị be anyị izuụka bụ izuụka ọzọ anyị na-ekwu na izuụka ga-agara anyị ọfụma
ka imekwa ife dị mma kwụwa aka anyị ọtọ maka na anyị bụ ndị Igbo na-eji ịkwụwa aka ọtọ malụ ndị Igbo ka izuụka gara ya ọfụma ngwanụ izuụka mma na nneji ihe ọbụla ị na-eme lute nwanne gị ya gaziele We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried?